Oga tomuto, oga masimo, mobru nangibu wane mo Igbo, gege munti, nifan chere bagi now. Over the last 1 year, can the melody video now bagi makife na achibia the plan of Ndugu against you onye Igbo. I was the first na bagi okwu before nsonkwa ebido na ekwu ya. Nkwu onye agbagi sigi na agba na ngibu onye Igbo rant. Kemgbe kidnap Nnamdi Kanu, for wee use Peter Obi as a distraction to distract you from your focus to nwere onwe gị bụ onye Igbo. Simon Ekpa n'otu aka nwa a support ndị ugwu to sabotage Nnamdi Kanu, IPOB and ESN. Now, but the last 1 year, they are coming. They have taken over. Nwobele oge aga-akụ belo afụchapụghị n'ọnụ just 1 day. Mgbagi sigi even 2 years ago na Obi and you know China support Obi, you all are wasting your time. No nwekataghị femelo n'enu ụwa under our watch ka onye Igbo share Nigeria ekpomeyi n'ikpeazụ omelo. Now Obi apụtakwa n'ọzọ to continue ideceive gị bụ onye Igbo. Wole mmalum mark today's date. Nnakwa ekwu ya ọzọ ọsọ gị waste your time is support Obi. All this about distraction faj Obi to distract you. Mpụta Maazị Nnamdi Kanu so Chukwu ka ọ dị n'aka. Ọ bụrụ ife tata na echi ndị ugwu they are on a mission ka awapụ gị bụ onye Igbo wee. But gị bụ onye Igbo achọ itete n'ụla. Wolo unu mmalụ come 2027 Obi is going nowhere. Obi nwere ike ịbụ vice mark today's date, but ịbụ the president ọ n'ọka ọ dịrọ possible. Onye Igbo were energy gear chọọ Biafra. Onye Igbo were energy gear iji akwadobe ime campaign support Obi were energy gear chọọ Biafra because ife na-achọ ime. Many of you support Obi in 2023. Many of you are go today. Fulani na-abịa. Many of you ga-anwụ. A ga-ebe gị ka anụ nnama. A ga-eji gị mesu ya. Ndị Igbo tete n'ụla agbago gị round. The more in our campaign Obi, the more in our support Obi, the more in our in number. Onye Igbo were na-eji gị ya were n'oge chue ewu ojii ya before chejie. Mmiri na-elu ọ ga-ama both the rich and the poor. Ị ga na-agba ọsọ ị ga-afụ enyemaka. Now listen and listen very good. Na-agba gị na-ede ya ede. If all this forest garden now, this security a na-ekreti na ala Igbo niile, security men ga-anụso ndị Fulani ọgụ. Mark today's date. If from the same way your political leaders and your billionaire say sabotage Nnamdi Kanu, the same way kafa ga-use ọhaneze ndị Igbo wee sabotage all this forest guard, all this security men. Oge egbu oge from now, ị ga-afụkwa ị ga-anụkwa anything like forest guard or security men. A ga-bribe some people, even among them bụ ndị security a fegbusi onwefa. Na-agba gị ị na-ede ya ede because ọ ga-eme gị n'anya. Ebe m gwara gị maka Peter Obi in 2023 omezuo, ngwa gị maka Simon Ekpa omezuo, ngwa gị maka Ebuka Obi omezuo, gịnị ọzọ ka m ga-agwa gị na-agara emezuo? Abụ m nwoke mmụọ sendịrị ka o mepee ndị Igbo anya ka ndị Igbo tete ụla. Ọ na-ewute m n'uche ige m ntị. Ife ị chọrọ ka ị ga-afụ onye Igbo make you turn now. Biafra is the only solution. Obi is on a mission. Ife niile a na-egbu everyday na Igbo, Obi ọ na-ekwu okwu. Ife niile a na-anwụ na Igbo everyday, Obi ọ na-aga ebe anwa. Ọkọkọ ndị North on the ofe mmanụ, Obi aga to please the masters. Iji gosi the masters that he is with them. Reject your people, discard your people, but due to that Christianity, a damage go brain again, you won't understand it. But good news is this: we are here at the right time, and men like us are still available. Only one TK save on the now.
before it's too late. Your prayers aga alolo when the time comes. Your God in that church will not save you. Only bontike on background. Trewo ji noge now chikade. I am laughing at you in Chinese style. The time is running fast. Obelo ira for now. Bear together. ESN are available, ever ready, well prepared. Kafa noaga, kafa protect yage. But they won't do it alone without Mona Gibia together complete. IPOB, the very few. Fair will go be and Simon Ekpa distract yage. What will get from Nnamdi Kanu from IPOB to be one Nigeria? Simon Ekpa, Ndi Koiri, IPOB, Ndi Marife are very few in number. And they cannot do this alone. We all have to come together. When your man marry a kobo for. Otherwise, one name. Oh God, they got too much. I wish I could get mepe. Ke what if I wage udodrono. God no.